Ọhaneze ndị Igbo ekene m unu na-asị na ọ ya dịrị nwoke na mma na ọ ya dịrị nwaanyị na mma. Biko na ka isi enweta vidiyo biko kaba arụ na-echi ya dis vidiyo ka o wee lue Gọvanọ Soludo ntị, maka na alụkwọ nwa na-eme na Anambra steeti jide kịta amụghọ m na ọ na-afọkwanya bụ ihe. O tego aka erezu petishọn ndị mmadụ na-eti mkpu sị na Soludo anyị tigidego mkpu ajọ ụzọ tigide wee na-asị na anyị ana kidnappers ya ajọ ụzọ kịta ihe anaghị kịta na Anambra steeti bụ agboro. Ihe anaghị na Anambra steeti bụ ịgatara analụghị foonu gị nalụghị nke nalụghị ihe ijete n'ụlọ. And the worst part na most of these people committing all these atrocities abụghị indigenous of Anambra state, but they are being led by indigenous of Anambra state. Ghọta na ebe okwu m na-aga. Asị m ndị na-eme ihe a most of them abụghị ndị Anambra, mana ndị na-achị ha na-agbado ha okwu na anasị ha nna chelon melonu gaba ọ ndị Anambra anyị. Maka o nwere vidiyo trend ga kemgbe izu ụka anọ nwatakịrị ejide wee gụchasịa ndị obodo ọgụrụ n'ọha nwa na-eme ya bụ ihe gụa ndị ọgụrụ melia abụghị ndị Anambra steeti, mana ndị ọgụrụ na-abụ ndị isi ha bụ ndị kpọkịkpọ ha bụ ndị Anambra anyị. Biko Mr. Governor na-asị m ka m jụọ mgbe o nwe ozi onye fụọ na Anambra steeti bifo amala ihe emelia na ọ bụzi na obodo adịrọzi motorebụ ụzọ adịrọzi motorebụ bifo ịma na anyị etinye ọnụ n'ụzọ. O nwere ụzọ eme vidiyo mgbọsị a ụzọ emere vidiyo mgbọsị na mmiri a na-akwa ezo, mana mmiri too n'ụzọ akarịrị akarị na mbuze na-eme n'ụzọ. O nwekwa ụzọ ọzọ dịkwa Anambra steeti echefuru na mafia mbuze na-eli ụzọ ka olikpọpụ, mana apụta agba nkịtị a na-eke ego. Amaghị m ego na-ekenye Anambra steeti maka palliative ndị federal gọọmenti ke, mana biko Mr. Governor asị m ka njụ ọsọ flyover ahụ a na-alụ na-ekwulu ọbịa bụ nlete na ya alụ na Anambra steeti. Ịbịa na Lagos mgbe a na-alụ ụzọ Mile 2 ka a na-alụ ụzọ link ya na n'okoko Michael ka a na-alụ ụzọ Ikeja mgbe a na-alụ Ọtara Modern Market dị na Oshodi dat park ahụ ndị moto na-agbado Ọtara Modern Park ahụ tren ọcha maka tren na connect ya mgbe ahụ ka a na-alụkwa another link ya connect that train from CMS. Ọ bụrụ sọsọ ya bụ ihe ahụ that flyover dị na Ekwulọbịa ka ya alụ a na-eke ọlụ eke. O nwere ka a na-alụ flyover ịkpọlụ ndị ọzọ jemala ebe ọzọ a na-aya ekpuchi mbuze na-achọ ịchụpụ ndị mmadụ n'ụlọ. Kpọlụ ndị ọzọ jee n'ụzọ ahụ dị na Anambra kọnekchara Anambra steeti na Enugu steeti. A na-akọwasị na mmiri anaghị ezo, mana mmiri too n'ụzọ ahụ atụwa net na ya aya enwude azụ n'ime mmiri ahụ. Mr. Governor biko ekwugo m ya mgbe izizi kwukwe ọzọ na-asị na ọ na-akwa ụmụ ogbenye anaghị elute unu ntị. Akwa ụmụ ogbenye ọ na ha anaghị elute unu ntị ka onye ligolizia na ọchịchị ọkpachie ntị ya. Ogwo na ya bụ ihe na ịda afụ ya na ịnaghị afụ ya. Edu m na inwecha some advisors ndị na-anọkwago nso, ndị na-work through the masses, ndị na-work social media, your advisor on social media. Ọ bụrụ na ọ kwere gị eme email somebody dey advanced that can be able to reach out to the youth. Nwere ike ịbịa na social media iholo ofu onye ma mmadụ na-abụ ma mmadụ ịtọ ịma na ha nwee online audience very well. Iholo ha ka ha nwee ike wee na-reach out to people. Ogodo na anya ga-ama cover everywhere, ma the reason eji enwelu advisor nka minister of nka bụkwa ka e nwee ike cover more grounds. Mana everybody just kpaa anaghịzi ekwu nke ndị Hausa na-aga achị efi emebusi be mmadụ. Edo n'obodo nwe onye na-achị ha ayaghị enwe too much of damages n'obodo ahụ. Kịta nwa 6 or 5 kubido gị na opiwe ka ịtọla atọ moto gị na-anata gbaa midnight nwe ka otu onwe dịla ịbata ha na ọ bụrụ na ọhụụ na paak ka ịnọ even na paak ahụ ịnọ safe, you are not even safe. Mmadụ jewe ọla analị ya fon ị na-anata analị gị ego gị. Kezi ihe mmadụ mete
task force na-achụgharị ndị keke up and down, task force na-achụgharị ndị bọs up and down, operation nka vigilante nka, operation nka, operation nka, anti-court, anti-robbery, anti-nka, everything ju na Anambra State still ihe na-ebe na na-ebe. Mr. Governor nọakwa ụmụ ogbenye kịta maka na ịma nchịkwa Anambra State forever. Akwa ihe onye mee ka eji echeta ya, ihe onye mee ka eji echeta ya. You cannot rule, you will not rule na ichekarị Anambra State ichea 8 years, ichekarị highest ịmaba senator mekwa ya for another 8 years. Ike agwụrụ nwoke ezuzie ike. By then iwe fọzi ya nkwa ahụhụ ahụ ịkpatara mgbe ị nọ n'ọchịchị. Ngwele abịala gị ogwu ya. Ọ mmadụ bi ezigbo ndụ live ego ilu legacy, ọ na-alahụ ụlọ anya emuchie ya emechi. Ọ sị yes, you can boldly hit your hand on your chest. Yes, you did well for your people. Ndugwu ya baghalụgolu n'ọchịchị, the first thing ha ya emewo idozi iseki ogodo be ha, ma ndị be ha benefit ya. Aya ihe na-agba n'ugwu Awụsa, mgbe a na-agba ugwu Awụsa ya afụ villages na nwụhọ ka ọkụ ya adị 24 hours onwe ha ji eme. The highest thing ha ya enwe ebe ahụ bụ television and boiler eji aboil mmiri ọkụ, ma fridge ha ji eti mmiri, mana any other thing ndị adị home appliances ya amaghị ya, ya na engine eji akwa ọka source ya bụ ihe ha na-use. Mana put all these things in place, if na more industry will grow in Anambra State. Anambra State bụ obodo kwesịrị iji wee na-ama atụ to other states, but Anambra State are like go behind in the eastern region. Mr. Governor biko nụwakwa ụmụ ogbenye kịta before it's too late, maka onwe ike itete one day you cannot steal anybody to govern again na Anambra State. Onye tonitezia ndị ya agbaje Lagos, ndị ya agbaje Abuja, ndị ya agbago Port Harcourt, ndị ya agbada Bayelsa, Asaba, Delta, a na-agbazili be nna ha ọsọ. Biko nweta vidiyo share ya to Governor Soludo, ekwuchakwanụ m ka ọha m n'ọnụ ka nwanụ mgbe ọzọ.